Kedu ife mmelụ mmadụ eji akpụlụ m n'ọnụ? Ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu, ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe? Anya m kone kone, anya m kone kone. Kedu ife mmelụ mmadụ eji akpụlụ m n'ọnụ? Kedu ife mmelụ mmadụ eji akpụlụ m n'ọnụ? Ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu, ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe? Anya m kone kone, anya m kone kone. Ogbenye dịbụ mbụ adị. Ayo, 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 ayo. Akụ ebube bụ onye na-agba ntarị nne. Ayo. Oge a ka ndị befa ji wee libie nya bụ ayo, afọ. Ayo. Ebube. Ayo. Maka na ọ gbatakatala anụ, gbatakata anụ. Ayo. Apụtazi, ọ na-akpa nganga. Ayo, ayo. Ndị befa wee loo na oge esi ebe a wee bụ Ayo. ọgaranya nke afọ nụrụ ebe dị ka ya. Ayo, ayo. Ndị be anyị, ndewonụ. Nke a bụ akụkọ ụwa nke anyị na-ewetara unu taa bụ Fraịde, ahịa Oye, bụ ụbọchị 10 n'ọnwa asatọ n'afọ 2018. Anyị nọ n'obodo London. Ọkọ akụkọ a bụ nwanne unu nwaanyị Esther Akụdịnobi. Onye mụ na ya na-ewetara unu akụkọ a taa bụ Delight Amataobi. Na mbụ, nụrụnụ ụfọdụ isi akụkọ anyị ji taa. Sinetọ Orji siri Otti na ya ejighị egbe sogide ndị INEC ka ha kpọọ result asị. Abia Steeti anabatago mmeghe ahịa pụrụ iche na Naịjirịa. Otu obodo na Anambra Steeti enyego onyinye 20 plots ala ka a rụọ refinery. Ndị uwe ojii ejidego onye ori ji afa Gọvanọ Obianọ na-ezu ndị mmadụ ori na ịntanetị. Ndị obodo Achịna etigo mkpu sị na erosion egbugo obodo ha. Ngwanụ, nụrụ akụkọ a n'uju ya. Gọvanọ na-achịbu ndị Abia Steeti ma bụrụkwa onye nnọchite ndị na-eme iwu na Sineti bụ Chief Theodore Orji si na aka ya adịghị na ihe mgbanwe vootu ndị INEC jiri nye gọvanọ na-achị ugbu a bụ Gọvanọ Okezie ọchịchị. Gọvanọ mbụ bụ Chief Theodore Orji na-ewekwa iwe si na onye otu ndị APGA bụ Dọkịta Alex Otti si na ya gara na headquarter ndị INEC dị na Ụmụahịa nakwa nke ndị Residential Electoral Commissioner si ha ka ha bugharịa vootu na Obingwa nakwa na Osisioma. Ọ sịkwa na nke a abụghị eziokwu, na ha chọọ ihe na-eme ha ebe o si. A sị na ahụ dị mkpa ahụ ogologo imi ya. Gọvanọ Okezie Ikpeazụ bụ ọchịọra nke Abia Steeti gbara n'ọchịchị were nchekwu kee n'ukwu ya, si na ya ga-ebulite azụmahịa dị n'Aba elu. O wee na-agba mbọ na-ezisa ozi ngwaọrụ niile a na-alụ n'Aba ruo ori na nwa amadi a bidoro yiwe akwa emere n'Aba, tụtụrụ akwa foreign wears tụfuo. Mkpu niile nwoke a na-eti bupụtara Aba, mee ka federal gọọmenti bịa nọrọ n'Aba ugbu a na-agba mbọ, n'agbanyeghị na pati federal gọọmenti abụghị pati Ikpeazụ. Anyị niile mana ọkụ bụ electricity bụ ihe kasị mkpa n'ịkwado obodo na ibulite ụlọ elu. Ya mere ndị federal gọọmenti nọzi n'Aba ugbu a na-edozi ihe gbasara ọkụ. Federal Ministry of Power, Works and Housing ebidogo ọlụ n'Aba. Ha etinyego 50 megawatts of power plant nke a ga-eji weta 37,000 shops ọkụ na-arịa arịa. Ọkụ nke a agaghị anyụ anyụ dịka ọkụ ofesi si adị. Ha nwelekwara ọkụ a fụ na 6 months na ọkụ anyụghị anyụ. Ha gakwa na arụcha ọrụ a na 2019. Ndị na-arụ ọrụ a bụ ndị Ruyi Group, bụ ndị nwere ọrụ na Beijing, Pakistan na Ethiopia. Ọrụ a ga-emetụtakwa akụkụ Abia Steeti ndị ọzọ dịka Osisiọma, Ugwunagbo na Ukwa West. Nke a bụ akụkọ si Anambra Steeti n'okpuru ọchịchị Anaku Community nke a dị na Ayamelum Local Government. Ndị obodo a nyere nnukwute ala ebe a ga-eji anọcha mmanụ nke ndị oyibo na-akpọ refinery. Chairman ndị HOSCON a na-akpọ Anthony Chiokwe nakwa deputy ya bụ Anene Onyelegbe Gregory bụkwa ndị na-ahụ gbasara ọganihu obodo a. Ha kpọkwara aha obodo ndị dị iche iche nwegasịrị ebe a na-amị mmanụ nke aha ha bụ Aguleri, Ọgwa Ikpele, Ọgwụ Anịọcha, Anakụ, Abagana, Ọkịja nakwa ndị Ụmụnachi. Aha niile a bụgasị ebe a chọpụtara enwere olulu mmanụ nke ga-ebute ọganihu n'obodo anyị bụ ala Igbo. Onye ori nke ịntanetị bụ onye ndị bekee na-akpọ internet fraudster ka ejidere. Nwoke a na-agwa ndị mmadụ na ya bụ Gọvanọ Willie Obianọ nke Anambra Steeti. O mepere Facebook akaụntụ n'aha gọvanọ were ya zuo ọtụtụ ndị mmadụ ori. N'otu aka a, ejidekwara 26 armed robbers na Anambra Steeti were ha jee njegharị iwe a na-akpọ parade, ma ha ma egbe ha na ammunition ha. N'otu aka ahụ, ọtụtụ ngwa agha eji egbu ndị mmadụ ka a fọkwara na Anambra Steeti. Ejidekwara ndị na-alụ ha bụ armed manufacturers. Ndị ozi anyị wee na-asị na ndị niile a na-alụkọ ọnụ ka ndị otu nzuzo na a na-akpọ ha Yahoo Boys. Ha bụ ndị internet fraudster, bụrụkwa ndị ha na ndị na-arụ ngwaahịa na-arụkọta ọrụ, na-eji abalị dimegwu, bụrụkwa ndị nnapụ. Na command headquarters na Anambra Steeti nke polisi bụ kọmanda ha bụ Garuba Umar, ya na ndị isi polisi na Anambra wee sị na Chukwu mere ebere ha ejide ndị a na-ekweghị ka ndị ọzọ ṅụọ mmiri tọgbọ iko. E wee kpọrọ ha ncha gagharịa n'obodo niile ka ndị ọzọ were ha mụrụ ihe. Ndị Achịna nọ na Agụata Local Gọọmenti dị na Anambra Steeti na-akpọku ndị federal gọọmenti ka ha gbatara ha ọsọ enyemaka. Onye na-agbasa ozi a bụ Maazị Modestus Ụmụnzekwe. Ọ na-akọwa na mmiri na-achọkwa imebiri ha ụzọ, na-achụpụkwa ndị nọ n'ụlọ. Ọ sị na ihe mmiri a bidoro oge gọvanọ chịburu Anambra Steeti bụ Peter Obi kpụwara ụzọ, mana ndị gọọmenti ya emechakwahụ ụzọ ahụ tupu ha pụọ n'ọchịchị. Maazị Modestus Nzekwe na-akọwa na mmiri ihe ọ na-eme n'obodo ha bụkwa ihe nkarị. Ọ na-asịkwa na ma ọ bụrụ na eledukwa anya na obodo ha agakwa ekwekwa mbanye. Ihe a mere ka ọ na-arịọ federal gọọmenti si ha bịa lebara ha anya tupu ọ karịa na ihe mmekwata. Ọ kọwakwara na ụlọ akwụkwọ nke St. Peters Secondary School dị na Achịna na o mekọtara ha ma mekọtakwa mahadum St. Peters Catholic Church nke dị na Awka Diocese. Ha nwa nọkwa na nsogbu gbasara ihe ụzọ mkpọwa a. Ya mere ọ na-arịọ gọvanọ nọ ugbu a bụ Gọvanọ Willie Obianọ ka ọ bịa nyere ha aka gbasara ihe ọgbaghara a na-eme n'obodo ha gbasara ụzọ mkpọwa. N'Ebonyi Steeti, mmadụ 41 bụ 41 n'oyibo, ndị nọ na nga maka otu ihe maọbụ nke ọzọ, bụ ndị a tọrọ n'agbụ n'izuụka gara aga. Mmadụ 24 bụ 24 n'oyibo ka a sị lawacha. Mmadụ 17 bụ 17 n'oyibo bụ ndị e nyere bail. Atọ n'ime ndị a bụ ụmụaka na-erubeghị 18 years. Ụfọdụ n'ime ha ka a sị na ha nọfego afọ ha kwesịrị ịnọ na nga. Ụfọdụ bụkwa ndị nọ awaiting trial n'onweghị ihe eji aka ha mere, bụ lack of evidentiary support. Ihe ndị a bụ site n'aka ọlụ nke Chief Judge of Ebonyi State, Honorable Justice Aloy Nwankwo. O kwukwara n'okwu kwee nkwa na ya ga na-eleba anya n'ihe gbasara ndị nọ na nga ka e nwee ike kpee ikpe ziri ezi ma mekwa n'ihe dị mma n'Ebonyi Steeti. Kenneth Okonkwo nke ndị mmadụ maara a na-akpọ Andy na onyonyo Living in Bondage ebuterela ọtụtụ ndị Igbo ihe iwe site na okwu okwu gbasara ndị Igbo, si ha ka ha kwadosie ike onye ọchịchị na-achị ala Naịjirịa ugbu a bụ President Muhammadu Buhari. Nke a mere ka ọtụtụ ndị Igbo na-ahụzi ya na ọ bụ ogbu ara ọbara. Nke a mekwara ka iwe na ọnụma ju ọtụtụ ndị Igbo obi. Ha sịkwa na okwu ya egosighị na ọ wụ onye nke anyị. Okwu Kenneth Okonkwo kwuru mere ka ndị Igbo na-ewe oke iwe, si na ha ga-eme ka nwoke a mara na o nweghị onye Igbo ọbụla ga-ewere nwanne ya ree maka ego ga-enwe udo n'ala Igbo. N'okwu Kenneth Okonkwo a, nwoke ma bịachiri saa ndị mmadụ okwu, si na ya kwusiri ike n'ebe ya kwụ na President Muhammadu Buhari bụ onye nke ya, maka na ọ ga-emeta Naijiria na ala Igbo mma. O wee gaa n'iru si na ndị na-ata ya ụta na ha abụghị ezi mmadụ, na ha bụ ndị omekome na ndị ọjọọ. Na nke mbụ, na ha ewetabeghị party kwụrụ chịm ịnụ ọgụ mere Buhari. Nke abụọ, na nwa Igbo ọbụla tozuru oke, mana uche onye adịghị ya njọ. Ọ bụrụgodị na mmadụ kwuru okwu na-adịghị gị mma, o kwesịghị ka ị sị na ị ga-egbu ya, ma ọ bụ hala na onye ahụ akpọọ gị iyi makwa na okwu jọọ gị. Nke atọ, ọ sị na Chukwu nyere anyị ọnụ na ike ikwu uche anyị, ya mere na ndị a na-ata ya ụta na ihe ha na-eme ajọka. O metụrụ aka wee sị na Buhari meziri obodo, nye aka chụọ ndị terrorist na-agba mbụ obodo anyị, na ndị na-achụgbu obodo anyị mbụ gbawara ndị army Naijiria aka, ndị terrorist wee na-egbufu ndị army ka ọkụkọ. Kama mgbe Buhari batara, na ọ bịara bịa nye ha ngwa ọrụ na ha menyuo ndị terrorist anya. O wee sịkwa na Buhari ka ndị PDP mma, na ndị PDP enyeghị anyị ọkụ, ha enyeghị anyị mmiri, ha enyeghị anyị mmanụ petrol n'afọ 16 years ha chịrị Naijiria. Ọ sịkwa na nche obodo na ịkwụ ndị ọrụ ụgwọ bụ ihe Buhari bịara bulie n'obodo anyị, ma ndị PDP akwụghị ndị workers ụgwọ. O mechiri okwu ya sị na mgbe Buhari batara ọchịchị ka prices of oil dabara na foreign market, kama na o jichikwara ike lụọ ọrụ n'agbanyeghị ihe nke a. Gọvanọ na-achị Anambra Steeti bụ Chief Willie Obianọ kwere nkwa 50 million iji kwado ihe gbasara onyonyo na ABS Film Academy. Gọvanọ Willie Obianọ kwere nkwa n'Ọka oge mmemme graduation. Ọ sịkwa na ebumnuche ya bụ ka ime ihe gbasara Nollywood, nke isi mbido ya bụ na ala Igbo ka ihe gbasara onyonyo bidoro, na ọ ga-emekwa ka ihe niile ndị a lọghachitakwa n'ala Igbo. O kelekwara Chief Nze Uche Nwora bụ Executive Director ndị ABS, ya na manager ya. Ọ sịkwa na ha nwa na-arụ ọrụ ọma na ABS, na ya nwa bụ Willie Obianọ ga-akwadosi ha ike n'ọrụ ha na-arụ na ABS gbasara ihe onyonyo na Anambra Steeti. Otu ụmụ ntorobịa, a body of youths n'olu Bekee, n'obodo Ụmụdịọka nke Ọka South Local Government, Anambra Steeti, bụ ndị a na-akpọ Okolobịa Ọka, na-akwado imeghe ụlọ Information Technology Communications, ICT, n'etiti obodo na Community Hall fa. Ebe a ka a ga-enwe igwe dịgasị iche iche iji nyere ụmụazị aka ka ha Bekee na-akpọ transferable skills. Ndị otu youth a nọ na-agbagharị na-akwalite obodo ha elu, inyere ibe ha aka. Tinyere nke a, ha gbakọtakwara na-alụzi ọnụ ka eweta nche n'obodo, na-ewetakwa mentorship programs a ga-eji nyere ndị obodo aka. Ndị ozi anyị wee na-asị, na-arịọ na ndị Igbo anyị nọ n'ofesi kpọtụrụ ụmụ ntorobịa ndị Ụmụdịọka Ọka wee kwado ha, nyere ha aka. Ha wee na-asịkwa na anyị kwesịrị ịgba mbọ zie ozi, gwa ndị ntorobịa niile nọ n'obodo niile dị iche iche n'ala Igbo ka ha ṅomie ndị a, rapụ ịnọ n'obodo na-emebisi obodo, nọrọ n'obodo na-eme ịmakwa ndị abụ makwa ndị abụ, kama ka ha mekọta onwe ha ọnụ, nye aka dozie obodo. Gọvanọ Ebonyi Steeti bụ Gọvanọ David Umahi jụrụ na ya agaghị ekwe ka ndị APC mee rally ha na ala stadium nke Pangele Ọrụata nke a dị na Abakaliki, maka na ọ bụghị stadium nke federal gọọmenti. Ọ sịkwa na o nweghị ihe ha ga-eme na onwekata ka ụkwụ ha banye na ọgba egwuregwu a. Ọ sịkwa na o nweghị ihe gbasara gọọmenti n'ala ahụ, o nweghị aka gọọmenti nyere ha n'ala ahụ. N'ihi nke a, na ndị APC agaghị eji ya wee mee rally ha, na ha chọrọ ebe ha ga-eme rally ha, na ọ bụghị na stadium nke Pangele Ọrụata Stadium, na ha ga-mara ebe ha ga-eme nke na nke ọbụla ha ga-eme. Mana ọ bụrụ na stadium ahụ wee ebe ebumnuche ha, na ọ gaghị eme eme. N'okwu Gọvanọ Umahi na APC n'Ebonyi Steeti, anyị nwetakwara ozi na ndị All Progressive Congress Party a na-akpọ APC a si na Pat Orutangele Stadium, Abakaliki, na ọ bụ nke ha, na onwekwa onye ga-egbochi ha ime rally n'ebe ahụ. Onye isi APC n'obodo Ebonyi Steeti a na-akpọ Honorable Eze Nwachukwu kwusiri okwu ike, baa mgba n'olu ike, wee sị na ha ga-aga n'iru mee ihe ha chọrọ ime, maka na ha mezuru ihe niile ha kwesịrị ime n'iwu gbasara iji ebe a mee ihe ha chọrọ ime, na ha tinyere aka n'akwụkwọ, filie form niile, enyekwana ha approval according to the Nigerian law. Ya mere ọchịagha ndị Ebonyi Steeti enweghị ike ịsị ha kwụsị. Nwachukwu wee gaa n'iru na-asị na PDP chọrọ ịkwụsị rally a maka na APC na-abawanye n'ike n'ike n'Ebonyi Steeti, na ọtụtụ ndị PDP chọziri ịbanye na APC. Fada Mbaka sị na ya kwadosiri ike gọvanọ na-achị ugbu a n'Enugu Steeti ike, bụ Gọvanọ Ugwuanyi, ka ọ chịrị na-aga n'ihu. Ọ sịkwa na Gọvanọ Ugwuanyi ekwesịla ike na o gochikwalanụ na ya nwa bụ nwa Chineke site n'ịkwụ ụgwọ ndị ọrụ gọọmenti ụgwọ ha n'oge ha kwesịrị, na-eleghị anya n'azụ. Fada Mbaka sịkwa na ọdachi ọbụla ga-eme ka gọvanọ na-achị ugbu a, bụ Gọvanọ Ugwuanyi, ka ọ hapụ ị na-achị na-aga n'ihu, na ọ gaghị enwe isi. Nke a mekwara ka Gọvanọ Ugwuanyi kwekwa ndị Enugu Steeti nkwa, si na ya ga-agbalị ike ya, ihe ya nwere ike ime ka ihe na-aga n'ihu n'Enugu Steeti. Ọ sịkwa na enyemaka ọbụla ya ga-enye ime ka ndị na-arụ ọrụ na-enweta ụgwọ ọrụ ha oge ekwesịrị, na nke ahụ ka ya ga na-eme. Fada Mbaka wee nye ngọzi ya, si na ọganihu bụ ihe ga na-eso Gọvanọ Ugwuanyi na-aga. Nke a asọka, maka na n'okwu Gọvanọ Ugwuanyi a, ọtụtụ ndị nọ n'ime obodo n'Enugu Steeti ekenego Chineke maka ọdịmma ya sitere n'aka nwunye gọvanọ a, bụ Her Excellency Mrs. Monica Ugwuanyi, onye chetara ndị ụwa na-atụ n'ọnụ n'Enugu Steeti, wee bido Ugo Touch Life Foundation, UTOF Foundation a, ka nwaanyị ọma ji weta arụike n'efu, bụ free medical care. O wetara nri, weta akwa na enyemaka ndị ọzọ n'ime ndụ ụmụaka ndị nne na nna ha dara ogbenye n'obodo Aninri Local Government Area. Ọtụtụ ndị mmadụ pụtara n'igwe na-eto nwaanyị a maka ọrụ ọma ya n'inyere ndị mmadụ aka. Mgbe ọ bịaruru ebe ahụ, burukwa onyinye ọma ya niile bata, otu nwaanyị a na-akpọ Mrs. Uju Nwoye, onye nkụzi ụlọ akwụkwọ praịmarị, gwara ndị ozi anyị na ọtụtụ ndị mmadụ akaraghị ori ịnwụ ma ọ bụghị maka Chukwu zitere nwaanyị a ka o nyere ndị mmadụ aka. O wee zakwa na ọbụ Chukwu kpọrọ ya wee bịa gbata ọsọ enyemaka n'Enugu Steeti, ọkachasị ọtụtụ ụmụaka ndị ọrịa ọjọọ bịakwutere, ndị nne na nna ha enweghị ego ịkpọje specialist hospitals. Free medical care mere ka ha dị ndụ taa. Her Excellency Mrs. Monica Ugwuanyi wee kwuo okwu, yọọ ndị nwere ego n'obodo Enugu Steeti, sị ha na ha nyere ndị ogbenye aka, na Chukwu ga-agọzi ha. Nke a bụ okwu iwe. Deputy Gọvanọ Mmadụmerem, bụ onye gọvanọ Imo Steeti Rochas Okorocha nyere akwụkwọ ịchụpụ ya n'oche, ọ na-ekwu na oke iwe dị ya maka na Nwaokoro abụ Gọvanọ Rochas Okorocha bụ onye ya tara ahụhụ na ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị nke ndị mmadụ ma. N'ihi nke a, iwe na ọnụma juru ya nwawu Mmadụmere obi. Ọ na-asị na Okorocha mere ya ihe mwute. Nke a mere na o butegoro deputy gọvanọ bụ Mmadụmere ọgbaghara n'obi ebe ọ ga-eso. Onye otu ndị PDP bụ Maazị Ihedioha agaghị achọ ịrụ ọrụ ya na agaghị achọ ka ya na deputy gọvanọ rụkọọ ọrụ, ma ọ bụladị Agbaso bụ onye otu ndị APGA agakwaghị achọ ka ya na ya rụọ ọrụ, n'ihi na ihe mere n'afọ 2013 mgbe Gọvanọ Okorocha mekwara ya ihe a o mere Mmadụmere ugbu a, ma were deputy gọvanọ Mmadụmere wee nọchie ya. Maazị Mmadụmere nọzi n'ọgbaghara ugbu a, mana Ebumnuche ya wụ ịnọrọkwa na APC na-elechukwa anya n'ihu ka ọ mara ebe onye nzọpụta ga-esi wee bịa. Police Public Relations Officer nke Imo Steeti bụ Mr. Andrew Enwerem kwuru na ejidere ndị otu nzuzo karịrị mmadụ 50 bụ 50 n'oyibo ebe ha si na Rivers Steeti na-eje burial ground dị na Isiala Mbano. Ndị uwe ojii jidere ha wee nweta automatic pistols nke a rụrụ na England isii n'ụgbọala ha. Kịta ejizi ha eji. Ndị nọkwa n'ebe ahụ sị na ha gbara ọsọ mgbe ndị uwe ojii jidere ha, kama emechara chụgide ha ejide ha. Ya mere ndị ozi anyị na-adọ aka na ntị sị na onye ọbụla na-ala emume iri ji n'afọ a maọbụ emume ọzọ ọfala, saa anya ya mmiri, pịakọtakwa onwe ya ma mechiekwa ọnụ ya, maka na obodo bụ igwe, obodo jọrọ njọ. N'ikpeazụ, ndị ozi anyị mekwara ka anyị mata na kemgbe e kere Imo Steeti na 1976, ọ dịbe mgbe ihe gbasasịrị agbasasị n'iwu ala ahụ bụ constitution nke obodo ahụ ka ọ dị ugbu a. E mere ka anyị mata na obodo Imo Steeti enwego gọvanọ ọchịchị onye kwuru uche ya ise. Ha bụ Chief Sam Mbakwe, Sinetọ Evans Enwerem, Chief Achike Udenwa, Chief Ikedi Ohakim na nke ikpeazụ a bụ Owele Rochas Okorocha. Kama na ọnọdụ ndị a niile onwebeghị nke karịrị ọjọọ karịa nke dị ugbu a. Imo Steeti dịzị ka private company mmadụ, dịka steeti ndị ọzọ n'Igbo na ala Igbo na-enwe uto n'ala ha na ha na-akwado ọganiru. Imo Steeti nọ na-eji ndị ọrụ ụgwọ na ndị pension ụgwọ. Achụgo deputy gọvanọ abụọ, mpụ ọzọ dị iche iche na-agakwa n'iru kịta. Ọ bụzi sọsọ ndị gọọmenti Imo Steeti kwadoro na-anọ n'isi, ma ha metere ya ma ha emete ya. Nke a bụrụ ihe ịgbanwoju anya na obodo bụ ebe a kacha nwere ndị gụrụ akwụkwọ n'ala Igbo bụzi ebe ihe anya mmiri a na-eme ka ihe a ga-eme maka nke a. Otu a ka ọha anyị n'ọnụ n'abalị a. Nwanne unu na-asị unu ndewonu. Abụkwanụ m Esther Akụnaobi. E wee bụrụkwa nwanne unu nwaanyị bụ Delight Amataobi. Ka ọ dị n'izu ụka ọzọ, ka emesịa nọ. Anyị ewetagoro akụkọ a na isi njedebe. Udo dịrị unu. Ndewonu. Ndị be anyị, ndewokwanụ. Anyị ekelela unu, si unu unu agbalịala wee nọgide anyị. Anyị ma na akụkọ ụwa nke anyị kọrọ unu taa na ọ dị unu mma n'obi, na unu hụrụkwa ihe na-eme n'obodo anyị, maka ihe anyị nọ ebe a wụ ịkọwara unu ihe na-eme n'obodo anyị, ka anyị chịkọta aka ọnụ wee mee obodo ka ọ kwụrụ jijiji. Ya mere anyị ga-akọrịta akụkọ na ihe gbasara akụkọ ụwa nke anyị kọrọ taa, ka anyị tụlee ya mara ma ihe ndị nke anyị kọwara ka otu anyị ga-esi wee mee na-aga n'ihu. Onye unu na-anụkwa olu ya bụ Delight Amataobi. Nwanne m nwaanyị Nnenna, ajụ m ga-ajụ ihe gbasara nwanne anyị nwoke a bụ Kenneth Okonkwo, nke ndị mmadụ maara a na-akpọ Andy. Kedu ihe ị nwere ike ịkọwa gbasara ihe akụkọ ihe a o kwuru na-eme ka ala Igbo na-ete jinjim, na-eme ka iwe dịrị anyị n'obi? Biko, o nwere ihe ị nwere ike ikwu gbasara ya? Delight nne m, ndewo. Imeela. Anwalekwalanụ m yọgharịa okwu ndị o kwuru. O rere, ọ na-eri isi abụọ. Ụfọdụ ndị sị na ọ nara gị ego gbaa n'akpa. Mụ anọkwa m ebe ahụ mgbe e nyere nwoke mmadụ ego, ata ya ụta ihe m na-ama maka abụ nwa Chukwu. Kama ya nwasa akwa na ya na-ekwu ihe dị ya n'obi, na onye ọbụla atakwala ya ụta, maka na uche onye ọbụla adịghị ya njọ. Ihe o kwuru bụ eziokwu. Kama mụnwa dịka nwanne ya nwaanyị, aga m asị na o kwutechaghị okwu ahụ, maka na obodo iwe na-ewe ndị mmadụ, agụụ ji ndị mmadụ. Ndị na-asụ oyibo si an angry man, a hungry man is an angry man. Ndị ụmụaka anyị na-ata afọ ịpụta na-ekwu ihe ndị a, afọ m aka onye ọ ga-enyere ndị Igbo makwa na ndị Naịjirịa. Kama na ụwa nọ n'ime onwe onye masị ihe niile. Awụ ogologo na nwa m etoola. Ọkwanụ PhD bụ n'ọgụ akacha wee ma akwụkwọ. Ya mere aga m asị ndị ọbụla wetuo obi ka agbabata nwanne anyị a, dụọ ya ọdụ, hapụ isi ka e gbuo ya, maka anyị bụ ụmụ Chukwu. Kama ọ bụrụkwa na nwanne m nwoke Ka anyị nwee mgbaghara. Kenneth na-ege m ntị, aga m asị gị ikwutechaa ya ibe ikwu okwu, ị ga-efold tụọ ọnụ gị obere, mara Ndị oyibo na-akọ folding a Ee, little dịka na bit. Fold na-efu, mara na ọwụ ihe niile ka mmadụ na-ekwu gbaa. Akpọwaziela ya n'onye ọ gara nara ngara, o nwere ike onwe nke ọ nara ya wụ na ihe o chere. Mgbe ụfọdụ ya ọrụ na o che na isi ga-apụtara ya na APC na Buhari laghachi, na Buhari ga-eme ya eze, ọjọọ kakwanụ. Mana ihe m chọrọ ịkọwa ahụ, o nwere onyonyo e gosiri ya nwa na nwanne anyị nwoke bụ Jonathan Goodluck, ebe ọ na-ekwe ya n'aka, ebe ya na ndị PDP nọkwa na-eri na-aṅụ. Ọ na-akọwa na ihe ahụ n'ebe ahụ ya hụzikwa ya ka ọwụ, maka na onyonyo ahụ hụrụ ya na Jonathan n'ebe ọ na-akwado ndị PDP, o nyeziri mgbagharị anya na-asị nwaokoro a nọ ebe a mechaa wụfe ebe a. O nwere ihe mere, maka a na-asị na onye ihu ihu mepee ọnụ kwuo okwu ya dịka nne ya na nna ya azụrụ ya azụ. Mana ọwụ na asị m tinye ya n'ọkụ, asị ejiri aka nri kọọ nwatakịrị, ejikwa aka ịkwado achịta ya azụ. Ọ nwere ike nwekwa ma ndị ọ na-akwadoro na-achọkwa ka anyị nwa ka etinyere anyị ọgba aghara, anyị na ya lụwazie, ha sị na ihe ha che n'obi na o mewara, ọ gwụchaala. Ma n'obi m masị onye ọbụla na-ewe iwe, anyị weta iwu, anyị wedatata obi, maka na anyị gbukwa ya, ọkwa onye nke anyị, ọkwa ọbara anyị, ka anyị kpọ ya na ọwa akụkọ onye ihu ihu. Mana o nwekwara ike n'uche ya o kwuo na ya ma ihe ya na-eme, ọwụ ya, maka na ihe nọ n'obodo ahụ gị mee gị na-eme gị zọnye ụkwụ zọpụ, onye ọzọ nwere ike kpụrụ aja isi gafee ebe a, ya akwa gị zọdoro ihe awụ akara ụkwụ gị. Maka ihe gbasara ihe ya na ndị PDP na ndị APC, o butere ọgbakọju anya. Kama o nwere ihe m chọrọ iti iti n'ebe ahụ na na ama akọjọ onye ọbụla, kama o kwutukwara okwu gbasara ndị PDP. Ndị PDP a bụtụkwa a bit of a disappointment, maka nchekwube e nwere n'ebe ha nọ onwecha nke ha mepụtachara, and ha nwere opportunity for 16 years, onwecha ihe ha mere. Anya nọ na-agbada na-eje nke ahụ bụ eziokwu na nke ahụ onwecha ihe gbara ọkpụrụkpụ PDP mere for 16 years e nyere ha ọnọdụ ha nọ n'obodo anya na-eme ya. Ọkwa ihe a ga-agbatụkwa ndị PDP ka o nwere otu nwunye uncle m n'ụlọ, Aunty Jane, ọ sị na ya na onye kpọrọ ya asị sewe okwu, na mgbe ahụ ọ na-elubara ya okwu ka a na-eji ya amụrụ ihe. Okwu ya gbara ọkpụ. Ọ gbara ọkpụ. Ọ sị na mgbe ụfọdụ na peace dịrịtụ, udo dịrị dịsi ike, na ya ga-akụchara ka ya mata ihe na-aga ya n'azụ. Ya mata. Ihe mmụta nọ na ya. Ihe mmụta Ihe nọ na mmụta ya. nọ na ya. O kwuru ya rị, ọ gwara ya mama m, mgbe ya na mama m na mama m na-agwa m ma na-achị, kama ugbu a m toro bụrụ ihe mmadụ tozuo oke ka m ghọtara ihe ọ na-ekwu. Mmadụ kwuo ihe, gị ga tụlee PDP o nwere ebe ha nọ dahie, ha tụlee so that ha nwee another opportunity, ha mara ihe ha ga-eme. Ehe. Ha ga-enyezikwa onye ọbụla ammunition ịchọ, because na nwa okorobịa nwere ike akpọga ya n'azụ, convince ya sị legodo PDP nọ tinye na mere ngịnị kpucha yanwa tikwuche ebe a si n'eziokwu na ndị a ka bịara echi gara aga ụnyaahụ na ha emeela karịa ndị PDP. Ghọtara ya. Ya wụ na n'isiokwu anyị, anyị na-akọwa na uche onye adịghị ya njọ, mana nwanne anyị nwoke, biko, tupu gị ekwu okwu, chee echee ma gị na-ekwu, Eziokwu. maka na ndị Igbo, iwe dị anyị, anyị dị ka ndị bu anya mmiri n'anya. Anya red. Anyị ebechabeghị akwa ka anyị na-ebe, anyị ebechakwa, anyị ebechaba akwa ụmụnne anyị ndị Igbo gị bịakwasịkwa anyị na anyị bere gawa ọhịa oyiri. Mana ka anyị na-ekwukwa mgbaghara, a sị na mmehie ga-adị, mgbaghara ga-adị. Otu a. Anyị na-ayọ ndị iwe dị si ha biko, ka anyị jiri ya nwayọọ sogodi nwanne anyị, ka ọ ghara imegharị anyị anya, ma okwu o kwuru ghara imegharị anyị anya, ilekwasị anya ebe anyị na-aga. Biko, ka anyị tụlee uche na-ekwu nka. Mana okwu ọzọ m ga-ajụditekwa awụ, o nwere ihe anyị kwuru gbasara Gọvanọ Obianọ, gbasara inye ndị Nollywood ego 50 million. 50 million abụkwaghị obere ego, nwanne. Anyị na-akọwakwa na e nwere ihe ndị oyibo na-akpọ erosion na-eme na obodo Anambra Steeti, nke ha na-ebe akwa ya, na-asị na mmiri a na-achọkwa ịchụpụga ha n'ụlọ, na-emebisiri ha ụzọ. Ndị na-agakwa n'ịmụ akwụkwọ, ụzọ ha si aga na-emebisiri ha. Ọ ga-adị mma ka e were 50 million a tinye n'onyonyo nke anyị nwa chọkwara ka ọ na-aga n'ihu, ka ọ ka ebidogodi zọpụtagodi ndụ tupu emewe ihe a? Ka ihe nwere ikwu? Nwanne m, onyonyo TV dị mma. Nollywood ka nwanne anyị nwoke ahụ bidorola ala Igbo anyị, ma anyị dị na nwata mgbe anyị mere Living the Village, anyị gị na-aṅụ. Ọ dị mma, kama o nweghị ihe a ga-eji tụnyere ndụ mmadụ. Esemokwu uche m, a nọrọ n'ụgbọ mmiri eburu gold, buru silver n'ụgbọ mmiri, na-eje ọlaọcha na ọlaedo ọkụ ya a na-eje, enwe ihe a na-akpọ ụgbọ tiwa. Iwu dị na mmiri bụ na a ga-esave human lives niile before a touch your gold. Gold can be replaced, silver Gbam. can be replaced, but you Gbam. can't replace Gbam. human Iji ya life. otu o si mee. Onye ọwụwa iwu ihe a, mayday, mayday, iwu iwu otu a ka ọ dị. Nwanne m nwaanyị, a na-agwụ na economics, mgbe anyị mụrụ economics, a na nwata sị scale of preference, a na prioritize the things. Anọ nke ahụ, ndị a na-eti mkpu, ndị achịna na erosion chọrọ igbu ha, erosion chọrọ igbu ha, gị ndị ewere 50 million ka wunye n'onyonyo. A sị m na nwanne m nwoke a emetacha nke ahụ, o kwesịrị ijisi ike zọọ ndụ, ọzọchaa ndụ, ebidozie ebido, biko onye dị ndụ na-elele onyonyo. Otu o si mee. Otu ọgwụrụ, otu aka ọgwụrụ n'ọnụ. Mana ihe ọma dị mma, anyị asịghị na ihe ọma adịghị mma omume. Ma ọ bụrụkwa na ebe ego 50 million a si apụta, 50 ma 100 million ọzọ ga-apụtakwa ijikwa edozie ndụ, ọ dịkwa mma. Mana ọ bụrụ na 50 million ebute ya ọsọsọ onyonyo, a ga-asị na ego eji emezi ụzọ ebe ndị mmadụ ga-esi gafee ka ndụ dịrị adịghị. Kama e nwere Biko, ego eji enye enye. Anyị na-ayọ, biko, ka e buru 50 million butegodi na ebe e ga-eji zọọ ndụ, ka anyị bịa kọwazie akụkọ onyonyo, maka anyị lewe ndị nke emego na-eme na-aga ọkwa ya. Anyị lechaa ya, elegharịa ọka mmụta a na-amụta mgbe mgbe ọbụla. Ya mere ihe niile ndị a anyị na-asị ndị gọvanọ anyị, mana unu na-agbalị o, mana ọ bụrụ na e nwere ihe na-emechi ụnụ anya ma unu rigoro n'elu ọchịchị ahụ, anyị na-ewepụ ya n'aha gịnị? Jizọs, amen. Ya mere, nwanne m, nwere ihe ị nwere ike ikwu gbasakwara Imo Steeti maka ihe gbasara Okorocha? Ka anyị kpọọkwa dị Okorocha makwa ma ụcha ya ọ ka ga-achapụta, maka na aha mmadụ a na-egbu ya. Eziokwu. Ọ zara Okorocha, anyị na-echekwado ọcha ahụ ka ọ chapụta. Ma a sị na osite a dị mma, anyị ekele Chineke, mana anyị ga na-akpọtụkwa ya Okorocha, na-echekwa ka ọcha ahụ na ka ọ ka chapụtakwa. Ka anyị hụ ọcha ahụ. So biko, nwanne m, enwe ihe ị nwere ike ịkọtụ ma enwetara ọcha ị na-ahụtụ na ihe gbasara nwa okoro a, biko? Rochas Okorocha a na-ekwu okwu ya, nwanne m, ee, ihe ya gbagwojuru m anya. Ya mere amaghịzi m ihe m ga-ekwu, kama aga m ekwu okwu maka na Rochas a na-ekwu okwu ya bụ nwoke e nwere ọtụtụ nchekwube, olileanya n'ebe ọ nọ. Mgbe ọ dabatara n'ọchịchị, ya bazie nga ahụ, ozie eze onye agwala m, apparently ozie eze onye agwala m, bidozie na-eme ihe sọrọ ya. Ndị mmadụ a na-anwụ. Enwere m ụmụnne n'ụlọ ndị na dịka ọ dapụgo. Nwanne anyị, ndo. Biko, nwanne anyị, ebe na ebe ọbụla isi akpọ, iwe ewela gị. Biko kpọgharịa anyị, maka okwu anyị ji na studio taa bụ okwu gbara ọkpụrụkpụ. Okwu anyị chọkwara ka ndị mmadụ weta uche ha uche, ee. ka anyị tụlee, maka na anyị na-asị na uche ọbụla dị mma, ọ dị mma iwepụta. Ya mere ụbọchị taa bụ ụbọchị nkọwa ala Igbo, ele otu ọ ga-esi adị mma. Mana okwu anyị kpụ n'ọnụ bụ okwu gbasara Okorocha. Maka na Okorocha a, e nwere ọtụtụ ndị mmadụ nwere hope na ya, na ọ ga-abịa, onye bigoro n'obodo oyibo mee ihe, na ọ ga-eji idea obodo oyibo a bịa nye aka, kama ahụchaghị ya. Ịghọtara ụzọ ihe butere ihe dum a, ndị mmadụ a na-anwụ, ndị mmadụ a na-anwụ, ndị mmadụ a na-ata ahụ. Ugbu a ọ dịzị ka ọ bụ ihe akaja, ọ bụzi ka a na-achị anya ọchị. Ịghọtara ihe a? Kwesịrị. So otu ọ dịzị. Ee, so ihe gbasara Okorocha bụ ihe kwesịrị ka etinye anya. Ama na ọ na-aga ịpụ, ọ pụwala. Ọ ga-egbuzi na ya egbu Egbuzi ma na-apụ. Egbuzi ya pụọ, na dịka ọ na-apụ ya, ka ndị Imo Steeti gbaa mbọ chọta onye nwere progress ndị Imo n'obi. Ọwụzi onye ịma ga-eme, maka na onye nke awụ onye nke m. Onye anyị na-achọ wụ onye ga-eme Imo Steeti. Kpọọ onye a onye ya, kpọọ onye a onye ya. Ọwụhụ na maka na ọ shi obe gị ka isi na ọwụ onye Onye ga-achị ga-apụta. ọchịchị, maka na ihe ọchịchị a na-ekwu na akwụkwọ na ọchịchị Ọ dị family. ka a na-agbazi ha nkịtị, ha na-emezi ihe sọ ugbu a ọ dịzị ka ọ na-achọkwa ịchọ onye ọ ga-akwara akwanyega nga ahụ, onye gakwa bịa continue kwa n'ọrụ ọrụ ọma ya ka ghọtara ihe. Mana enweghị ajụjụ m chọrọ ịjụ. Mgbe nwoke gọrọ awụ Okorocha win anyị, mana n'obodo UK a, mgbe ọ bịara, ma atọ ma Dick ma Harry pụtachara, ma ndị ngwọrọ pụtachara bịa soro ya ṅụrịa, mana ndị niile a wụzie ndị ọ dị ka ọ pụrụ aka n'isi wụọ mmiri, nwezi onye ọ na-echeta. Kedu ihe ndị Igbo ga-eme ịkpọta ezigbo mmadụ na-awụghị onye nyere ha ego si ha kpọọ aha ha, ma ọ wụ onye wụ onye nke ha? Maka na nwe nwanne m, mana ọ gaghị achị obodo achịta ha, aga m asị ya gara, maka ndị matara ahụhụ dị egwu. Anyị chọrọ onye ọma ugbu a. Eziokwu, ọ ihe a na-akpọ eziokwu. Eziokwu bụ ndụ. Anyị kwesịrị ikwuru onwe anyị eziokwu, nyocha enyocha, mara onye anyị ga-atụnyere vootu, maka were akpara asa nyecha gị, iricha atọ eru echi nwụọ. Maka Rochas a batara, well, ka ha na-akpọ ya, onye mmadụ niile tụkwasịrị obi, a na-eto ya, na-eto ya, na-eto ya, kama mgbe ọ bara ebe ahụ nọrọ ya, ewere aka abụọ ka o ji nụrụ bipụ nnupụcha eze. Nke a kwesịrị ịkụziri anyị ihe na akpa rice a na-enye gị taa, eru echi iricha taa, Ka agba gị nwụọ ọtọ echi n'afọ. Ka ezigbo uru ọ bara? Mba, n'onwe. Ihe anyị ga-eche chechasị ka anyị chọta onye ga-atọ ntọala mezie obodo dịka Rochas na ga-ejishi ike mara ihe a ga-eme, maka ọtụtụ ndị mmadụ ebego akwa maka nwoke, ma kama a na-ebe akwa ma achọpụta hụ ihe na-eme. Ihe na-eme Ọ ga bịa na-emekwa nyụọ na-aga. Ọkụ a ọzọ nke ka njọ ga-abịakwa. Otu o si eme. So ndị bụ ndị maara ihe, ndị bụ economists, ma ihe nwe sense, mara ihe a ga-eme n'Imo Steeti. Ndewo nọ. Otu a ka ọ ha anyị n'olu. Anyị ma na enwe ndị na-achọ ịkpọ, mana ọ na-aba ahụ ha wee irute anyị aka. Biko nụ, anyị ekelela unu, na-asị unu biko, ebedebe ọbụla unu nọ na-akwadosi Igbo Amaka, biko nụ, jidenu nke unu ji n'obi. Dị anyị mma, n'obi dị anyị ụtọ. Anyị mekwara ihe ndị oyibo na-akpọ appreciate, na-asị unu biko nụ, onweghị anyị akachahụ mara onye ma nke ọma weta. Igbo ga-adị, Igbo ga na-aga n'ihu. Otu a. Aha m bụkwa Delight Amata Obi. Nwanne m nwaanyị, biko kelere anyị ndị Igbo anyị. Ndị ọma, ndị anyị ji eme ọnụ, ụmụ Igbo anyị, na-asị unu ndewo nụ. Biko unu jidenụ nke unu ji aka. Ndị na-ekili anyị, ndị na-achọ ịkwado Igbo Amaka, biko kpọtụrụ anyị n'igwe, zitere anyị ozi na contact@igboamaka.co.uk. Izite ozi ebe a, ihe ọbụla i kwuru, anyị ga-akpọ kpọghachi gị azụ. Anyị na gị ekwu. Ị chọkwara na ka a gbasara gị ozi, o nwere ihe ọbụla ị chọrọ, ụmụnne m, biko kpọọ Tinye na aka anyị. N'igwe. Tinye aka n'igwe, anyị ga-akpọghachi unu, nwee ike nyere unu aka gbasa ozi unu, maka ozi anyị na-aga ebe niile n'ụwa. Anyị nọ na YouTube, Igbo Amaka UK TV nọ na YouTube. Ozi anyị, ihe niile dị nọcha ebe ahụ. Dịka a na-ekwu okwu ya, Igbo Amaka na-akwado ịba fully into Igbo support, Igbo family support. Ebe anyị nọ na Walthamstow, anyị nwere suite of offices. Anyị ga-ebido ma marriage counseling, counselor ọbụla dị iche iche. Yes, counseling niile dị iche iche, kpọtakwa ndị ozi bụ ndị ka ya na Ọkachamara. Community lawyers, nke na-enyere ndị nwere problem, ndị Igbo anyị nwere problem, maka ma m ka m ga-eji sụtacha ya n'Igbo. O nwere ndị nwere problem litigation, immigration, ma ndị jidere ụmụazị ha aka, ọ na-agbajizi ha aka ị na-akpọ ndị Ma ndị lawyer. Council na-achọkwa nchụpụ. Ma ndị council A na-achọ ga-enye nchụpụ, ihe a na-akpọ ihe dị iche iche. Advice. Igbo Amaka Studios a a na-emepe a family, that's Igbo community support segment ga support Igbo families in need. Anyị ga-ezipụ ozi anyị mgbe na-adịghị anya, kwuoro biko Ndewo. ihe niile anyị na-eme. Ndewonu. Mgbe ahụkwa anyị ga-achọ ka unu kwado anyị, ka unu gbasa ozi aghara aghara. First of all, ndị chọrọ inyere ndị Igbo aka ka ha bịa through us. Secondly, ndị nwere mkpa, agwa ha lee ebe unu ga-eje. Ha rute, ha ahụ counselors to help, trained counselors, ha ahụkwa trained community lawyers to help them. Biko nu, jidenụ nke unu ji. Chukwu gozie unu n'aha Jizọs. Amen. Ndewo. Ndewo. Kedu ife mmelụ mmadụ eji akpụlụ m n'ọnụ? Ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu, ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe? Anya m kone kone, anya m kone kone. Kedu ife mmelụ mmadụ eji akpụlụ m n'ọnụ? Kedu ife mmelụ mmadụ eji akpụlụ m n'ọnụ? Ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu, ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe? Anya m kone kone, anya m kone kone. Ogbenye dịbụ mbụ adị. Ayo, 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 ayo. Akụ Ebube bụ onye na-agba ntarị nne. Ayo. Oge a ka ndị befa ji wee libie nya bụ ayo afọ. Ayo. Ebube. Ayo. Maka na ọ gbatakatala anụ, gbatakata anụ. Ayo. Apụtazi, ọ na-akpa nga. Ayo, ayo. Ndị befa wee lụọ na oge esi ebe a wee bụ Ayo. ọgaranya nke afọ nụrụ ife dịka ya. Ayo, ayo.